Thirty worldwide. Ịma na Pharmacist George Ọnụgbolu wee member of Circle 30. Ichie Igirigi Ndụ. Anyị afụgo Ichie Gerald Ibe, Ichie Chinakoeze from Moscow. Eze a na eze akụ n'ọnụ. Ọ na-efe ata efe ata na-efe efe efe. All the way from Lagos. Chairman Circle 30 Emeka Arachie from Lagos. Love your neighbor, Philip Obianese, Port Harcourt and the Lagos. Ọ na-efe ahụ efe ahụ na-efe efe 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 pụta. Ee, Pharmacist George Ọnụgbolu nke na-akwa nne ya o si Canada wee bata kịta. Nọ, nọ. Circle, Circle, Circle 30. Ndị ụmụnne m, ndị Ọnụgbolu, ndị kwụ n'iru na ebe a, ndị Circle 30, nke nwanne unu nwoke, Pharmacist George Ichia George Ọnụgbolu, wee member, a very full member. So, ibe anyị na constitution anyị, anyị wee sị na anyị ga-azụ ọkwa wee zụọ wee bịa maka onye nwụrụ na ọnọdụ ka nne anyị, ka nne onye Circle 30 nwụrụ, ọnọdụ ka ndị Circle 30 anwụ andọ ndị Circle 30 nwụrụ. So anyị wee anya dị anyị, anya mmiri dị anyị n'anya beta anyị enego anya wee bụ na nwa anyị egbugodogbona, wee sị ka Chineke na ngozi na ndokwa aha Jizọs Kraịst bụ onye nwe anyị. Daalụ. A sị ka anyị were ya na constitution anyị. Biko, daalụ. Comrade Amechi Ofesere, Ebube Eze. Anyị afụgo Chief Professor Tony Okafor, Eze na-akụ esi obi ike. Anyị afụgo Comrade Ifeanyi Ofesere, Akụbe Eze. Anyị afụgo Gọvanọ Olu Chime. Anyị afụgo Ndị abịakara abịaka unu n'anya na tebụl, unu ga-ahụ ịgbanda ịgbanda adọwara ebe a. Hey! Barrister Emeka Obegoro. Ọgalio mara ụrụ ndị na-ejefu ejefu igwe mara eziokwu ọ bụghị ya. Ee, ka anyị nyezi ya microphone ka mee presentation ife anyị gawa n'iru. Igbe ọnụ ọ ndị ọgụ unu bụ kwesịrị nọ ebe a. Ee, ikwu na ibe, ma ndị si obodo oyibo, ma ndị nọ n'ụlọ, ma ibe niile bụrụ mkpere ịhụnanya bụ kwesịrị so wee bịa ije a. E wee na-asị anyị na-ekele unu na unu na-eme ọfụma and unu mere ọfụma maka otu nne anyị nke n'izube ọ nne anyị ka ọ bụ na-asịkwa asị na anyị na-ebika nọcha mana ọnwụ ọ ga-agbarụkwa ọ bụghị onye kwe. Wee na-asị na anyị na-ekele onye ọbụla wepụtara mkpa ya wee bịa ebe a taa ka ọ bịa nọnyere anyị ebe anyị na-agba nne anyị. Anyị nwa bụ ndị bụ okwe jikọrọ aka weta ụmụnne anyị wee sị ka anyị gboo nne anyị akwa anyị chetara ya. So anyị wee na-asị n'elu ya na ee, anyị ji ọgbụrụ ya. Unu ma ihe ọgbụrụ ya signify. Ekele m unu, ekele m unu nnọọ. Ee, ihe anyị jikwa na mmanya ọkụ na-agba na wine na-agba. I can bet you want anyị na-asị na anyị na-eji nke nwa na-ekwu ya nwa ihu nne na-amaka. Niile m na-ekwu mana mba ekwuzi nwa jai. Maka na mụ na anyị na ezinne adịka. Ezinne is like a mother to me. Anyị tụghọ ọkpa from US bata n'obodo a, ebe izizi anyị na-abịa bụ ka abịa fụ ezinne. So ọ anyị atụrụ The anyị national chairman of All Progressive Grand Alliance nọ n'etiti anyị. Biko chere nụ, okwu dere nụ. Ọ nọrọ onye nọrọ up to 9. So biko, anyị kelere ụlọ ọfụma. Ee, biko were na anyị ka ọ ha anyị oke nwa. Thank you. Biko, ka anyị nabata the national chairman of Progressive Grand Alliance nọ n'etiti anyị. Honorable Barrister Sai Okenwa. No. Oke nwa, oke nwa, ekelekwa m unu. Yes, biko, abịa m ebe a ka nsogbu wee kwa mama because ama your mother very well. Oge ọ na-abịa Amerịka, anyị ncha na-anọ and mụ na Uju ya bụ dog ma di anyị bụ ezigbo anyị na-ejekọrị well well na Amerịka. So ọ ga-ebe a mere si na anyị ma abịa nle. Okwu adịrọ n'ụka mgbede, a sị na-abịa onye ọbụla na-agba ka anyị si eme. Biko, ka anyị ji wee bịa. Daalụnụ. Unu kwasịa n'ụnụ, ee, ọjụcha unu arụ ọkọ ncha si ekwe ịkwasị anya ọjụcha unu arụ. So na ọ ga-adị unu mma. Otu bedebe ama m na ibe ka bedebe na nkị na nne ya adịka. Daalụnụ o, guys. Ọ nwekwuru ofu enyi m nwoke, Ikenga Nnanka, na ndị ebe niile o chọkwuru ime presentation nke ya. Ikenga Nnanka, ọ wụghị onye okwu, ọ sị m kwuchitere ya. Ọ ka anyị niile si anọ. Oke nwere ege ntị, oke nwere ege ntị na anyị na-agwa gị okwu, ị na-agba izu. Enyi m nwoke kpọrọ m Nnanka, ọ sị na ya amaghị ekwu, ka ekwuchitere ya, biko. Ọ ọ maara mama, ọ ka anyị niile si ozi Amerịka kata a na-abịa ebe a ekele ya. Ọ wee nụ n'ife wee sị ka o soro bịa, mana ọ chọrọ ime presentation ya. Biko, ekele m. Ikenga na Nanka, anyị na-asị gị daalụ. Oke nwa na USA, anyị na-ekelekwu gị. Biko. Thank you. Kedu ndị ndị ọgọ? Family, anyị na-ekele unu. Unu gara ife a ka esi abịa ije. Echega m ụzọ nwanne m nwoke chiri ọzọ. Ọ nwere ife ọgwụ before the public. Ka nwanne m nwaanyị a is pride. Ọ na-esi nwoke ike ekwe na public. Ka nwanne m nwaanyị a pride ya. So ana m ekele unu ka unu si wee bịa ije a. Ọ gosiri na ije a unu bịara isi wee unu tụrụ ọkpa na Naịjirịa, unu na-abịa ebe a. Unu na-eme, ọ ga-adị unu na mma. Unu ije a unu bịara, unu ji wee bịa mara mma. Unu ga-ekwu ka egwu na-egwu na ga-akarị n'aha Jizọs. Thank you very much, ndị Okwesịrị family. Yeah. Biko, anyị ga-anabata Chief Ike Okwesịrị. anyị ga-anabata the national chairman. Sir. No, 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 no. Nwayọ nwayọ. Ọnọlenyi, daalụ. Thank you. Oke nwa, biko, ife ọbụla na-ese nwoke, ka anyị kelegodi. Ndewo. Biko, ile anya, ị ga-afụ na ije anyị na ije kwesịrị na anyị ga-abịa, mana ọ dịka ma anyị dị lucky, anyị na-erute Dansa ụlọọrụ. aka gị. Ọ ga-adị mma. Aka gị ugwu ya ọkọ, mana ọ ofu ụbọchị ka eji amata mmadụ, and so it is good. Ihe anyị bịara ebe a, oke nwa kwara ka anyị bịa merie n'ụlọ. Ịma na family gị dịkwukwa family m maka the connection. Ọ bụrụ na ị ga-echeta, ọgụ ọzọ mbụ bụ national chairman bụ nwa nkwụ ya ka ọ sị ka ọ bịa ebe a n'ụlọ na ụlọ na ya tụkọrọ. Taa mbọsị ndị youth nyere m award ise na agbasa ụka na anyị ga-abịa kele mama ma akwa gị, mana n'ụlọ ụka ka m nọ wee nweta message ọbana emergency gbalụzie naba mgborucha one month ma wee rapụ ada. O wuteka m. In fact, I regretted na m abatara ebe a that day ya manụ ngozi nke ikpeazụ before ọ na-aga. Chineke gọziri ya, o nyere ya ọmụmụ, o nyere ya arụ isi ike, o nyere ya ogologo ndụ. Enwekwana ihe ọzọ. Ọ cross 70 jee 8 jee 9. Ọ bụ na agbakọ ya nkịta, ọ ga-eje 100. Nọ Chineke si ya natara ka o zuruzi ike side ahụ. So ọ ife inwe aṅụrị ka ọ bụ na Chineke nyere ya ogologo ndụ, nye ya arụ isi ike, gọzie ya n'ụzọ pụrụ iche. Anyị wee nọrọ tata na-ecelebrate ya. So anyị bụrụkwa anya mmiri n'anya. Ife anyị bịa bụ ka anyị gbara aka ebe nọọ onye Chineke gọziri. So anyị bịa ka anyị belie elu ịgba ọnụ gbolu niile n'ụzọ pụrụ iche, mekwuolu nna anyị ukwu bụ mama anyị bụ Ada Igbo gburugburu, maka amarọpụ nne ọma nne ya nwaanyị. Ọ dị nwaanyị, ọ na-ese ntụlo message na nwata amarọpụ mama gị. Ọ today ka mbe I was so shocked, but it's a thing of joy. So biko, on behalf of the APGA family, of course the party chairman Anaọcha nọ ebe a nụnwa, the former chairman kwa ebe ọ nọ, the former chairman nọ ebe a, the former NBA chairman Anaọcha nọ ebe a, Akaji Ugom from NBA national, Odogwu na ndị ebe a karịrị akarị, the deputy mayor na ya. So o gosiri na APGA gbakwanụ mgbọrọgwụ na Adazi ada ya ka anyị ji wee bịa. Ndị onye nke anyị mejima nke a bụ ihe na-arụrụ anyị, mana emesịa ịma azụmazụ okenye adịghị anya. In fact, ka ihe si adị, enwe ebe mma na-ekwu okwu ise na enwekwa m nnukwu ụgwọ anyị ji, mana nke a mama nara anyị ga-eme sure na anyị kwụrụ ụgwọ akwa. Biko, ee, okay, so biko, nke a bụ ka anyị ji wee bịa mgbaruo. Biko, daalụ, daalụ. Aka gị ga-ama mgbe ebe ị ga-esi. Oge nwa national chairman APGA. Ọ mgbe akọrọ m ife ị na-alụ, anyị mara onye bụ odogwu. Bụkwa odogwu ka ọ na-ete, odogwu na-echebe odogwu. Na ndị bịara ebe a, o gosiri anyị ịbụ odogwu. N'okwu ndị kwuru ebe a gosiri anyị ife ị na-eme. Anyị kwuru ife si ngozi, ma mmadụ agọzi gị, igosi na ọ ga-agọzi gị. Na ndị ebe si wee bịa ebe a, ebe onye unu ji wee bịa, Chineke ga-enye nnukwu mmadụ mmadụ n'aha Jizọs. Yes, I can. The local government chairman of Progressive Grand Alliance, Okibe Obunde. Thank you so much. Anyị Anyị na-ekelekwa the deputy Barrister Emeka Obekolo, Senior Advocate of Nigeria. Yes. The government in power. Anyị bụ the former NBA chairman Anaọcha. Thank you very much. Yes, anyị bụ. Anyị bụ. Honorable from Obeledu. Barrister Sly Okenwa, the national chairman. The national chairman APGA. Thank you so much. I don't know. I don't know. Yes. I've got Dr. Mrs. Moka from Federal Polytechnic Oko. Ejika Bejeta family. gbajiwa, ya gbajiwa. Yóò wò mọ̀, yóò wò mọ̀, yóò fi ya. Obi akọ̀sẹ̀. Amụrụ. Ọgbọ. Wá. Gusta, gusta bien, gusta bien, gusta bien. Biko, attend to me. Don't attend to me. Ụlọ Ọnwụka family. Biko, kene nye, kene nye, kene Mrs. Ọnwụka. Thank you very much for Ọwọ́bịa ọ nọ ebe a. Eh? No, no. No, no. The Ogwejofo family n'ụmụ ụmụ Chime. Ọhụrụ n'ọgbọ kịta. Pimbat. Pimbat Pharmaceutical. Anyị na-asị ndị dum. Anyị na-asị anọ. Pimbat Pharmaceutical. West African Limited. You are welcome. Ee, biko, ndị bọọlụ kwuru ọgụ eji ọkpọkọ anyị bịara, anyị bịa ka anyị belele unu na ụmụ ụmụ na-ada anyị nwaanyị so na ife nyere unu ndebe ndebe bere ọnwụ. I'm sure somebody on the way join the cover, so na anyị ya na-eje ọgụ be Chukwu na ada anyị nwaanyị ya ya kwụghasị na ọ nwụchụrụ anwụchụ. Onweghị oge eji nwụra a na-adị ha, mana anyị eji na anyị arịọ Chukwu ka ọ nalụ mkpụrụ obi ya na ndokwa. Nke a bụ ife ndị ọgụ bịa na-akwa. The Omile family, ngwa, Thomas Mark, Honorable. Ee, biko, ndị bọọlụ eji ọfọ, ee, ndị be ezinụlọ Willie Ọlụgbolu na ụmụnne be elugo niile, anyị na-ekele unu. Anyị tụrụ anya ma unu ga-abịa. Daalụnụ. Ee, ukwu unu bidoro, unu bidoro. Daalụnụ. God bless. Thank you very much, the Omile family, Ogwejofo family, Nomo Chime. We thank you. Your kind gesture is highly appreciated. We find it very easy. Yes, the United family always have a progress. Not easy. Yes. Ahizono. Ahizono, thank you. Okwana Sanya, God bless you. Thank you. Yes. Oga, Oga, no. No, no. No, no, obi ekuna, no, no. Ọ ndị ụmụ eze na ibe a, kọsụ obuka. Ndị bọọlụ gburu ndị nọ n'iru unu kịta bụ ụmụ nwanne unu na-ama olu na ụmụ eze a. Mgbe anyị rapụ etu o si wute ka o si ewute anyị, mana nke ọra anyị na-ekele Chukwu maka ndụ obi wee na-anya Chukwu nke o dulie nabata mkpụrụ obi ya na alaeze eluigwe, na sọsọ ya ga na-emebi na-ekpeli ya ekpere. So ife dị ebe a, ife ndị ụmụ ezara ji wee bịa. Nke a nke ndị be obi ji were bịa esikuru unu ndo. Nke a nke ndị be obi ụka ji wee bịa isi unu ndo. A ga-ejibe nke a nke ndị be ezimọra, ndị be ezimọra ji wee bịa isi unu ndo. Ee, so anyị ga-ejibe nụ. Special. Nwa mmụọ maka ichie oke nwa na ndị ichie ego. Dịka ekele m unu. Biko, ebe ọ bụla unu si weta ihe ji wee bịara anyị ụlọ akwa. Ndị akwụghachi unu mmadụ kwuru mmadụ n'afa Jizọs. Ụkwụ unu ji wee bịa dị mma, mana nke iji ya na dị amagbu n'afa Jizọs. Daalụ. Ekele Jerome Ezimora. Ekele Prọfesọ Emma Obikiri. Prof, anyị na-asị gị daalụ. Ichie Odora, daalụ nọ. Daalụ nọ. Ichie Ogunnobu, daalụ nọ. Anyị nọ nọ nnukwu ebe a na ụbọchị n'obi. General. Nwayọ, nwayọ, ọ na-abịa, ọ na-eweta, ọ na-eweta, nwayọ, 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 nwayọ. Yes. Anyị zo nọ, ndị ọgbọ nwere ahụ nọ. Ọ ndị bụ kwesịrị iji ego mma akọcha na afọ na were ya. Eze na nna ya n'ọfọ. Eze na ọfọ na ụlọ ọfọ. Anyị zo nọ. Ndị ọgọ, ndị ọgọ daalụ, daalụ, ndị ọgọ daalụ. Ee, biko, ee, efesoro m, ejego m ụlọ gị n'ọfọ. Daalụ nọ, daalụ nọ, daalụ nọ. Ngwa, ụmụ nwa asaa, ngwa. Ibu gwara ndị mmadụ na nkịta na-agba ụja, na nkịta na-agba ụja n'elu ụwa adịrị ata arụ tata. Ihe nwoke ji eme n'elu ụwa dị ya n'obi. Ọba, ebe niile na-abịa n'ụlọ ya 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 ya. Emezie generation bụ wee bịa. Otu ndị ụzọ ndị na-egbu ego akwụgharị. Ihe marazi na bacha niile si na windo wee na aba. Anyị wee kwere na eziokwu na-abụghị akasị akasị. Ị mara ibe ndị mmadụ niile na-ekwu? Si na achara nwa mba ọgụ ka o jee si ya. Si na solution ka o jee si ya. Ka o jee si ya. Ọrụ o ji n'aka na ọkalịla akalịla. Aba. Ọ bụrụzi mgbe ọ na-eme anyị nwaka nwaka. Onye bụ ute ego na otu enyi ego n'iru. Anyị eme misteki. Emesịa na onye ọbụla atọ n'akwa. Aba. Aba. Na ndị be nne na Anambra na Anambra na-egbukebego. Isi ndị na-ekwuru ọbịa ga-ekpuchi anya. Eze na-abọ. Yes, anyị na-ahụ mbata the immediate past Secretary General, Adazi Nnamdi Junior, Comrade Godi Ezani. Ezani ka ọ gbara Olisa. Ezani ka ọ gbara Olisa na ụmụ agbịrịgba na ọrụ ọfọlọ na Adazi Nnukwu Ifunanya Age. Ezani ka ọ gbara Olisa nọ. You are welcome. Ichie Okenwa. Godi Ezani and family. You are welcome. Gentlemen, how are you? Ah, Iyom Chidibondo. Iyom Ibondo. Ahịrị ọnụ. Welcome, welcome. Yes. Ị ga-afụ Pharmacist George Olubere, Ichie Igirigi Ndụ, ya na ndị ọgụ ya, ya na ndị ọgụ ya, ha na-ebe ebe a kemgbe. From Oraukwu Kingdom. Anozie family from Oraukwu. Yes. Patrick Ogilvy and Akoda. The W. Izuba family from Alọ. No, no. Anyị na-asị na ka mkpụrụ obi Catherine Anụgwelu nọmba 2 ka mkpụrụ obi Nnekwenụ gara aga. Uncle Esubike. Eze Akọrọbalị. Eze na-etolu. Arụọlụ daalụ. Ụmụ nwanne m, daalụ. A sị ka m were ugbo opportunity a wee remind anyị. This is the end of a generation of our parents. Nke a bụ the last of them. So now a remarkable burial here. So unu die ka anyị die ni. Thank you, thank you. Adamu, daalụ. Daalụ. Ọsọ abatago n'obu. Ọkụtara kwere dị nwa na-eme. Yoruba Reception PLC. Anyị bụrụ bata, anyị bụrụ bata ibe gị mgbe na-eme. Yes. Chief. Chike. Tim. Odera. Tim. Ya na nwunye nwoke. Yes. Chiemele. Engineer. W. All right. Anyị gwa Dr. Ikejiakụ. Nnọọ, nnọọ. Di Modera, bịa ka iwe microphone. Aunty, Aunty Lady. Eh, daalụ, daalụ. Wee na-ekele eze na akụrụkịbụ iro ichie ichie Chinemelu. Ichie Chinemelu, na-ekelekwa the very youngest graduate in others, Ikeja, and ọkụtara ukwe aṅụchue. Ọkọlẹ. Nwadị a na onye na nwunye ka nkele bụ ị na-akọwazi m akọwa. Biko, ana m asị unu nnọọ. Etu unu si bịa wee kwewe anyị, ọ iwu na-eme ka unu mee. Chukwu gọzie unu. Orator, Nnamdi Azikiwe University, Awka, and the former Attorney General of the state. Ladies and gentlemen, may I please announce the arrival of Chief and Chief Mrs. Osobieme, the number one commissioner. None. Ezana Nwachiremele, Ezana Ifemelu mma, Ezana Chinyelugo, Ezana ka onye na-eme, Ezana ke, eh, ẹ na-afụ nnọọ. The new chassis Ezana, orube ha one week. Na ụmụnne bụ odu na onye o mere ya na nwa ya nwaanyị. Ọ bịara ebe a ka abịa kene ndị be ọnụ bolu na ife mere na ụmụnne be Enugu. Akinde for babies, you are welcome. Ada, you are welcome. Thank you. Sunday Okonkwo and CY Oguji and family na ọkpụ ifete agụrụ. Agbata obi onye bụ nwanne ya. We thank you so much. Yes. Thank you. Then I have got mbata ndị be eze na ụmụnne be Enugu. Eh, n'opposite, mkpụrụ mkpụrụ. Chiadike Obi. A soldier is always a soldier. You understand that? A military man is always a military man. Ọ sị ya were mkpọ na-abada eje. O nwere that heart of that braveness. Eh? Chiadike Obi. You are welcome, sir. Morning, sir. You are welcome. Ụmụnne m, ọlụkwuru family, ife mere unu mere anyị, ọnwụ ofu onye n'ime anyị. Anyị wee na-arịọ Chineke ka ọ nwụtee aka. Anyị akwamasị na nne anyị ama. Ike. Anyị na-arịọ na-asị ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Ụmụnne m, ọ bụrụ unu na-ede, anyị a na-ede, anyị na-ebu unu a na-ede, maka na o metụrụ anyị niile. Wee na-asị na o nweghị ibe anyị nwere na-ahụhụ unu nwere ibe a. O ruo ihe Mass, wee were nke Mass, kwuo Mass, ewere nke ejije na-eme ibe a na-eme, a na-eme ibe a na-eme. Ibe a eji ebuli anyị elu, anyị nwere onwe ya na-anọ. Ee, onye rụrụ obi ọ na biko. Chiadikobi. Chiadikobi mmọnwụ odogwu n'afọ. Honorable Thomas Park, kene nwanne m nwoke. Ee, Chiadikobi nwanne, daalụ. Ee, ife mere gị ọ anyị ncha niile mana ka o mee. Biko, ife iweta, Chukwu gozie gị, daalụ. Oge ụmụ ọma asaa, daalụ nụ. Etu ahụ si wee bịa nọnyere onye otu unu, kwanyere ya ugwu, anyị na-ekele unu. Ụkwụ unu ji wee bịa, ụkwụ ọma unu ji wee bịa, nke unu ga-eji na ọ ga-agali. Daalụ nụ, daalụ nụ rinne. Dr. Obi Ajolo and others, Colonel Agabu and Engineer Emma Onubolu na Wasco, none, none. Chairman Ugwa. Ndị ego ọnụbolu na-amago ndị kwuru ego ọkụ ụmụnne bụ Enugu interest ọba elu anyị sogbu na-ebe akwa na ibe mere maka na o mebụla anyị, mana ya ma ndị ọbụla ekene anyị na-ekene bụ na unu mama anyị anya olu 90. It's not easy, ọ dịrị easy. Anyị wee na-arịọ Chineke, biko, amakana nke mmadụ si were mmadụ na enwere ike nwee ma mmezi ụfọdụ si wee dị ya were ebeli ya wee nabata ya na n'ezi ya. So ka mkpụrụ Catherine Ọnụbolu na mkpụrụ obi ndị niile kwere gara aga site n'ebere nke Chukwu goziri ike. Anyị bịara dịka etu anyị si wee constitution anyị si wee dị dị n'anya bịa ha pụọ bịa na nke a ife dị n'ime ya na igwu iyi ma ife ndị ọzọ dị na ma iji wee na-ebuli ya Mass na iji wee na-eme ife ndị ọzọ ọzọ ma dị n'ebe a ka a dọrịtara ya na constitution anyị si wee dị na anyị na-agwa unu kasị wee ka anyị kasị kwuo nke anyị. Daalụ. Ndị ụmụnne m Enugu, ndị ụmụnne m, ee, amasị ihe m ekwu, ee, anụgo m n'olu obodo dị ka esi wee kọọ mana ee, ka bishọp na-ekwu ya, mma na-asị n'ime obi maka na ụtụtụ ọ na-aka Mass ọ sị 70, 80 for ndị strong, ndị ka alụ 90. Mụ n'ebe m nọ sị ya ma mana oju ụkwana m o jụọ na m maka o wefuru m ibe n'ahụ o, eziokwu, mana ọdụ gosiri anyị kene Chukwu maka ndụ obi etu o si wee dịkwu m, etu a ka o si dị unu. Ezinne bụ nne ọha. Ee, so biko, ekele m ụnụ rinne. Ee, lụkwa ibe ka anyị si eme. Biko daalụnụ o. Daalụnụ. Thank you very much. Thank you, Mr. Bikini. The man from Umuisha na Igbo. Ichie Odada. The man from Umuezanga. Yana Iyom Adachi. Iyom Adachi. I see you no. The CEO of Frida Pharmacies. I said no. Gradually, we are drawing to Ichie Odera. Iyom Adachi. Ichie Chinemere. I kelele the immediate past President General of this community, Chief Honorable Frank Mambike, Ichie Akudele, Umu Ichie Adebo, N'Omugama, Namolu, Alison Nuku, Obi Nwanne Yozue, Ayala Dalo. Thank you. Thank you. Okay, you know, Obu family. Yes, the family of Ichie Igiligindo. Ichie Okenwa, Ichie Igiligindo, ụmụnwanne. Nna here on behalf of Umu Chief, late Ichie B.I. Ogboru, Obubu Akọ, wee sị ka ife mere unu anyị ncha ka o metụ. So, unu na-ebe anya. Ichie Okenwa, agụ anyị, classmate m. Ichie I have to take a sweet if I come to him because before him, he no Biko, asị m ka on behalf of ụlọ ndị kwere Iyom obi ya na ndị gọvanọ ka anyị bịa si unu ndo ka m na-asị unu ka m na-asị unu na ọ bụrụ nwa anyị wee na-asị na ekpere bụ ka mkpụrụ obi ya zuru ike na ndokwa maka na ọnwa ọ bụ life ya ka a na-ecelebrate. Ekwuri ya mas maka ibe o ji eri ọ mụtara ọ mụtara ikiriki ọ mụtara dọkịta ibe ọ mụtara abụ ndobe ego adịcha ire echekwapụtala ya ka anyị na o dobere ibe nyanwa na onwe ya dobere ibe dobere ụlọ so nke nwa. Thank you, sir. Dim akụkụ nwata. Dim abatie. Dim ezigbo ụlọ. Dim Eze Chiakwe, Dim Eze Chiakwe. Onye isi ndị ọzọ na Nnobi. Ọ na-abụ ị na-eme ihe ọ na-atọ ụtọ. Ya bụ onwe ma nkabasị ma nkabasị ma ihe ibe. Biko, and envelope ahụ ka awọ si wee too ya. Ee, biko, ee, ibe niile m kwuru eziokwu, ọ daba. Ee, ọ daba. Ọ mụtara nwa nnọọ. Mụtara ụmụ. Ịnọrọ na iri ihe. Etu anyị si kwuo ya ka o si dị. Biko, anyị kelere gị rinne o. Anyị kelere rinne, thank you. Ọ bụ na VIP, eh, ka akwụkwọ. Ọ bụ a na-eri ibe. Daalụ, thank you. Eze ala dị adachie. Eze ala udo adịgo. Eze ala na-achụ ama ọkwa. Ife Leo Obiajulu and late Ichie Elia Mosongo. Okay, Frederick Obiajulu, sorry. Yes, none. Jesu. N'udo odibo nwaanyị nke Osebụlụwa. Ekele Maria jupụtara na grasia Osebụlụwa nọnyere gị. Ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Okwu were ahụ. Ịdị ngọzi n'etiti ikporo niile ọ dịazị ngọzi nwa afọ Jesu. Dọbala anyị ayịyọ, o nne nke Chukwu dị asọ. Ayịyọ, nna ya si anyị n'obi anyị, ka anyị bụrụ eze efutere ozi, si na mkpọrọ nke Kristi nwa ya, si n'afọ ya na obi. Ụbọchị otito nke metere nwa ya, si na Kristi nwa ya. Otito dịrị gị nna na nwa na mmụọ nsọ. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Otito dịrị nna na nwa na mmụọ nsọ. Ka mkpụrụ obi Catherine ọnụgboro na mkpụrụ obi na-ekworo ngara aga. Ka mkpụrụ obi ezuru ike na ndokwa. Nye ya ezumike ebebe odi nwere. Nye ya ezumike ebebe odi nwere. Nye ya ezumike. Jesu na-elu ya ebere. Jesu na-ele anyị ebere. Anyị agbaba na nchedo gị. Dị asọ eledakwana anya ebe mkpara aka ma na-azọkwa anyị n'ife abụ n'ife dị egwu biko bụ etu na ngozi afa. So we're grateful. We are not taking it for granted. I can okwute efu mmepe niile. Chineke onye ka ọ gasie ike ka fada siri okwu. Iji wee nye anyị soft landing. Ọ bụrụ everybody nwere such privilege, but we're grateful na anyị nwere ụdị nne dị. Okay, so onye nwaanyị enyi tata bụ nne m, ezigbo nne. Ya mere eji ewutelu m. Ọ bụrụ na ọ na-ewute m na nne m nwụrụ, mana ọ na-ewute m na n'afọrọzi ya and enwekwa ike isi proper farewell to her. Mana nke all things, we should give thanks to God for the life, for the good life she lived. Okay, at least ọ fụrụ ụmụ ya, bịa bitụ aka ụmụ ya, fụ ụmụ ụmụ ya, fụ ụmụ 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 ya. Kedu oge last year gị na ya kwuru before ya? So last year, last, ọ bụrụ last year, January, this January nke this year, nwunye ya nọchara ebe a, and my mother prayed for me extensively. She prayed, she poured blessing on me. That's what gave me special joy. So my mother prayed for me in January of last year. I prayed that for her. And I told her, "Mama, anyị na-anata na November like I used to." Mana mgbe arụ adịrọkwana ya, mụ na ya na-ekwu n'ụlọ ọgwụ, mkpọ ya, etinye na video call, mụ na-ekwuse nsị a, "Mama, na ọ ya adị mma. Mama, dibe na ọ ya adị mma." Ọsị m oo. "Mama, dibe na ọ ya adị mma." Ọsị m oo. So that's just the last word. I couldn't get the chance to speak to her before her demise. So ọ mere. Ebe ekpere gị n'isi ya? Onye ekpego mba na anyị ejego ụka, anyị emego ihe keeping, anyị ekpego tinye mass onye na Chineke nna, onye pụrụ ime ihe n'ụlọ, biko o mepere ya ọnụ ụzọ nke paradise. Uche ya ma na owutego because o perform go miracle. My mother has performed number one miracle. Nwanne m nwoke jere, nwanne m nwoke Kenneth jere Abuja n'elu ụzọ nwa accident. Immediately my mom nwụcha, my brother survived it. So na family anyị amago na St. Catherine, St. Catherine Ọnụgbolu ka ọ bụ. So anyị ma na olugo. So ọ bụ ọzọ ekpere m n'isi ya, mana anyị na-arịọ Chineke nna, onye na-afụ ife na-afụ na nzuzo, na ọnwụ na enwelụ, like my brother said, obere ihe ka jie, biko ya meghere ọnụ ụzọ nke paradise ka ọ bata mekwa anyị nwa. Wee na-arịọkwazi ya nne anyị. Mgbe anyị na-ekpe rosary ụtụtụ, ehihie, anyasị, divine mercy nwere nke ọ nara eme, wee na-ayọkwazi ya, wee na-asị ya biko ka ọ bịa, ka ọ na-ayọtala anyị ụmụ ya anyị yọọ, biko ka o chebe anyị ebe ọhụụ na ọ nọ, ka ọ na-ayọrọ anyị, ka okwu hapụ ịkpa anyị, okwu hapụ ịkpa anyị, ka ọ na-egbochiri anyị, na-ayọrọ anyị nke anyị wee nwee ike ịdị na-eje na-abata na-enweghị nsogbu ọbụla. Amen. Ndewo. Ndewo. Nke nke ahụ etulu gị? Etulu m Iyom Chitulu Ugo. Iyom. Gị bụ nto. Iyom Chitulu Ugo Gịbụ Ndo. Yes, ọ nke etulu m. Isi ike o. Daalụnụ. Biko ekenekwa m unu. Bikonu, bikonu, ọ bụrụ na ya afụrụ ọrụ unu na-alụ, we thank you all. Biko, mana ịma agụnụ ihe a na-eme ka nkụ, mana biko, n'afọ ụmụnne m niile na ezinụlọ anyị, anyị si unu daalụ. Bikonu, you guys performed wonders. From morning till night you were here trying to pick, cover every little story details. We appreciate and we are very grateful and thankful. Okay, biko, daalụnụ Thank you rinne. so much. Daalụnụ. You're speaking with East Point Magazine. Yes, daalụnụ.